una sala chigerano na kwukwa akụkọ nketa tabu Friday Ahia Orie abalị 6 nke ọnwa 3 afọ 2026. Achụọla ndị uwe ojii mmadụ 4 na Lagos maka igbu ndị ahịa mmadụ 7 na Lagos bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị Israel akụsuokwala Iran nke ọjọọ ya site n'ịtụ ogbunigwe dị egwu. ADC nwere ndị nkwado karịrị nde 30 ebe APC nwere naanị ndị gọvanọ 30 ka Aisha Yesufu kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ha na-agwa ndị ụka Kraịst bụrụ ndị ụka Muslim ma ọ bụ egbuo ha ka onye omeiwu mba Amerịka kwuru na mwakpo ndị Boko Haram na-awakpo ọtụtụ obodo e nwere na Naịjirịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. Ọbara kwafuru na Okporojo steeti Ebonyi. Ọchịchị steeti ahụ ehiwela otu kọmitii oke ala nke mmadụ 19 mejupụtara bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị 2027 agha ka anyị ji ịlụ ka Aisha Yesufu kwuru. Ndị na-eyi ndụ egwu agbatuola ndị agha na Borno tọrọ ụmụ nwaanyị na ụmụaka. Amanyere m amanye rịọ Doris Ogala mgbaghara. Nwaanyị ahụ bụ Jezibel ka Christopher Kafọ kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị Nasarawa Kogi Benue nọ n'oke ihe iyi egwu. Ndị bi ebe ahụ ekwuole ebe ndị ogbu egbe na-esi aga nakwa ebe ha bi. Ọ dị mma ka anyị lebagodo anya kpọmkwem na ihe gbasara steeti Ebonyi. I want to commend the governor of Ebonyi State, Nwifuru. You are trying to settle ihe gbasara oke ala shi na that state. You know, you are trying. Ibu ụzọ tinyebu curfew, you know, ebe ni na-abịa jutu oyi then ga-ebịa wepụkwa the curfew. Then now, he setela up 19-member committee to, you know, leba anya n'oke ala between the Okporojo and the Kedafia. This another community is something that we should commend you for, because I think you are the one taking a practical step to ending bloodshed. Nihe basaro kala shuko kala shi na Ebonyi State. Ibalega. You know na? Ibalega. Jishike. Nobody has the right to take anybody's life. Okalashi, nobody has that right. Nobody. So thank you, Nwifuru. Jishike, no na. Ade madika nke ahụ na-ewu. Aisha Yesufu ekwuorie 2027 waga ka anyị jelo, and that is the truth. APC ga-ahụ agha gba ọsọ. APC, they go see what they go run. Shebi they think say na only them get monopoly of power to intimidate, monopoly of rigging, monopoly of violence. APC ga-ahụ agha 2027 boss, and I want to thank the Trump administration that is also looking into the election of Nigeria in 2027. Allow the people to vote in their wish. Allow the people to vote in who they want. It is not a must that you must rig election. Allow the people to rig it for you by voting you. It's as simple as that now. So why will you rig election? You are not popular. People don't love you. You want to rig yourself in. Representing who exactly? So 2027, Nigerians should prepare for war, because it is a war of survival and a war of freedom. That war means that we are going to come out en masse and vote and protect our vote. That is the war. Ade madika nke ahụ na-ewu Karafia Chris Okafọ, Pastor Chris Okafọ ekwuole na amanyere na ndị nọ gburugburu ya bụ ndị shia rịọ ya mgbaghara, rịọ onye mgbaghara, ya rịọ Doris mgbaghara under pressure. Na mgbaghara ahụ ọ rịọrọ na ya rịọrịsịkwa ọzọ. Doris onwe ya ahụ chọrọ ime gị mee ya. Iwe wele Doris.
na the man kpọrọ ya Jezebel. So Doris will come again with the fire. Anyị na-eche. Ụlọ ikpe akachapụla ikpe ihe enwe a na-ekpe Abakari na nwanne ya ebe ikpe maka ọgwụ ike o buru ka na-aga n'ihu. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ịbụ onye ndọrọndọrọ ọchịchị ekwesịghị ịbụ naanị ọrụ mmadụ kwesịrị na-arụ ka onye isi oche otu pati apụga kwuru. Isi n'ala ebuso Iran agha bụ igbu oge n'ile oge anyị n'iyi. Anyị ga-esi n'elu tụjasị Iran ka Trump kwuru. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ọchịchị etiti kwụrụ Boko Haram ego ransom maka ụmụ akwụkwọ ahụ atọrọ na steeti Niger. Frank Mbala ezumike nka n'ọrụ uwe ojii ka ọ rụchara afọ 34. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ ọrụ ndị uwe ojii ewepụla Hundeyin dịka okwuchite ọnụ ndị uwe ojii ala anyị. Siri Dixon abala otu pati NDC. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dosode. N'otu akwụkwọ akụkọ Dosode ka anyị hụrụ akụkọ sịrị aga m ekwu onye ga-achị Iran wo ka Trump kwuru. Ọtụtụ ka na-efu ka Boko Haram wakpochara Borno. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dosode na akwụkwọ akụkọ Guardian ka anyị hụrụ akụkọ sịrị otu IPAC ajụla iwu ntụliaka elu electoral law yi egwu ịgbakọta ntụliaka elu 2027 azụ. Ụlọ nzukọ omeiwu Kano amalitela ụkpụrụ ịchụpụ osote gọvanọ steeti ahụ n'ọkwa maka na o soghị baa APC. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Guardian na ekwuru m ekwu APC party of intimidation. Na ga-ekwe n'ihe ha kwuru, you are intimidated, you are threatened, you are bamboozled, you are puzzled, you are muzzled, you are mvozo. I blame Jonathan for allowing such party to take power in Nigeria. I blame Jonathan. I blame Jonathan. Ọ dị mma dịka nke ahụ na ewu Trump ekwuole na ọwụ ya ga-ekwu onye ga-achị Iran. Trump na-elebakwa anya na Nigeria. Trump is looking into Nigeria election. Trump na-ele Nigeria na-monitor Nigeria election. You know, very soon anyị ga-ahụ press release from White House about the 2027 election Nigeria. Trump ga-release press release on Nigeria's 2027 general election. Mark today's date. Mark here today's date. Ọ dị mmadụ ka nke ahụ na-ewu Trump ekwukwele na isi n'ala ebuso Iran agha. No waste of time and money. No elu ka a ga-eshi tụkasị Iran, you know, ka onye ọbụla je ezu ike once and for all. Chileke God. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta ya kpamkpam ihe ome anyị n'akwụkwọ akụkọ bịara gị kpọmkwem na Nonso Nkwa. Jebere m na Nonso Nkwa na TikTok na official Nonso Nkwa TV na YouTube. Ka chi m nefe gaa n'ihu gọjibọla m nnọkọ ụbọchị taa gajibọla anyị niile. Siri werere.